Daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m nwoke, kene nwaanyị, wee sị nke onye chiri onye azụ elu. Ndị be anyị, ife onyonyo unu na-afụ kịta, ife onyonyo a dị ezigbote oke mkpa, and achọrọ m biko ka unu tụsa anya maka na ọ ga-enyelu ndị be anyị aka wee mata onye ha bụ, maka na ife emebiwo ndị Igbo. Ife emebinarịgo anyị, ife emebigo anyị rinne. Ife onyonyo unu ga-awa kịta, unu ga-afụ kịta bụ ife onyonyo ụmụ nwanne anyị ndị ekefenye tinye ha na ndị bi n'ofe mmiri ekenyezie ha na mba na steeti ekepụtara ọfụ a na-akpọ Rivers steeti na Delta steeti na ọda steeti ndị ofe mmiri. Ndị a niile bụ ndị Igbo, mana ndị British na ndị Fulani wee ihe a na-akpọ divide and conquer, divide and rule, wee salikọlụ ndị be anyị isi. I wee fụ onye Igbo ọ na-asụ Igbo pụta na-asị gị na ya abụghị onye Igbo, na ihe ya na-asụ abụrụ Igbo, mana ọ na-asụ Igbo. Achọrọ m ka unu wolu anya unu na ntị unu wee fụ ife ga-eme na dis vidio. Unu geche unu wee malụ na ife emebinarịgo anyị. Igbo na-asụ n'olu n'olu. Ndị Igbo, these people, ndị be anyị ndị na ofe mmiri amara ihe dị iche na dialect na asụsụ eji marụ ndị ha. Malụ na dialect, this dialect na-ekwu okwu bụ na Igbo na-asụ n'olu n'olu ahụ na-ekwu, mana ha ncha niile bụ ndị Igbo. Ka nye gị ezigbo example ife dialect pụta. Ịbịa n'obodo Italy, onye Italy chọọ isi gị ka ịpụ, ọ ga-asị gị andiamo. Mana ịbịa na dis Italy, ịbịa na Piemonte, onye Piemonte chọkwa isi gị ka ịpụ ahụ, ndị Italy na-asị gị andiamo, onye Piemonte ga-asị gị anduma. Does it mean that na onye Piemonte mbụ Torino abụlọzi onye Italy? Ọ bụ onye Italy ka ọwụ, mana dialect ya bụ that Piemontese, mana ịbatazie ha ncha niile na-asụ Italy. Ka m welukwa Anambra steeti wee nye gị atụ ọzọ. Ịbịa na Anambra steeti, ndị Ọka na-asụ vava, ndị Ọmọ na-asụ kana. Ọ pụta na ndị Ọka abụlọzi ndị Igbo, ka ọ pụta na ndị Ọmụ abụlọzi ndị Igbo, ma ndị Igbo na-asị gị ugbu a ọkịta. Ọ pụta na ndị na-aba na-asụ vava na ọkana abụlọzi ndị Igbo, which is now. Ka anyị ga-enu ka anyị fụ ihe nwa amadi a ga-ekwu. Biko kunu tụsa this video maka na ọ ga-adị oke mkpa ka ndị ọzọ wee mụtakwa ife na this very particular video. Ka anyị ga-enye kunu wee fụ ife alele eligbugo ndị be anyị, maka na amalọ m ka ga-esi wee kpọọ nke a. Ka anyị watch anya ga-enye ntị. Okay, my name is Ikechi Adelenweke. Ikechi Adelenweke. Yeah. All right, where are you from? I'm from Eche local government of Rivers State. Okay, Eche local government of Rivers State. Okay, what you guys come this town, eh? One come know about the people of Eche local government. People when they hear, they get the same culture and tradition with Igbo people for Southeast, as they call them. Then they speak Igbo. People for here, are they Igbo people? I can't tell really, because for my father did not told me like that people are from this place is migrate from Igbo. But when Igbo people come, they say that we always speak the same language with them. But I don't know, but likewise others, like Hausa, them, we have different tribes, but their language is the same. If they look like, but likewise Igbo and the Eche here. Some Igbo people say that our language look alike, but for me, I'm seeing it at that, but in the other way, I'm not seeing it at that. Okay, so it means if Igbo man talk, you know go hear? If you hear an Igbo man talk, I will hear, but if the main typical one, but it will be hard for me to hear. Which one be typical one? Like Enugu side, Ohafia, this side, Igbo, if like Imo State here. We used to hear them a little. Okay, you used to hear Imo State own. Yeah. Okay, now, you get anything when they like Central Igbo, where you know? You say? When the language, when you say anybody when talk them, you go hear them. We be and you go know say na Igbo person na him talk them. But if he speak them, you go hear.
You get anything like that? Yes, of course. Like as I said, But which language will you dey speak as a chairman? Which language? it, like na good morning now. I know Ebola. Wait, which language will you dey speak? That thing where they speak. Echiela na Okay, Eche get their own language. yes. Are you sure? Eche get language now. So waiting be their language. Like if na good morning, if na Eche na Ebola. Ebola But if for morning. for morning, they have no. If na in the evening, up anyas oma. Anyasoma. Na Eche language be that. Eche language now. Okay, I know how they want learn. Okay, if na Igbo, if na morning time go, Salach. No. That kind of. Tell me Eche, no tell me Igbo. If Igbo na Ebola. If na during night hours, Kachibo or Kachiji For Eche. for Eche. So if you want that person for Eche language, if you want that person for Eche language, I want to eat. I go tell them. Actually, Okay. So if you want that person, say you want go house, how you go tell them? actually, Jabolo. If you want that person for Eche language, say you want marry. Actually, Longwani. If you want that person for Eche language, say I be man. Abu Mwoko. If you want that person for Eche language, say I want sit down. Actually, Dumro. If you want that person for Eche language, say this place na my house. How you go tell them? Bebolom. Or Hebolom. Okay. If you want that person for Eche language, say my children they here. Umun Nobem. So if you want that person for Eche language, say this place na my land. Alayabalam. So Bebalam. Bebalam. okay. So and this is na Eche language. Eche language. So and they know concern Igbo abi? I don't know, I don't know, but like if Igbo people come out, they will say that it's their language. But this one I'm thinking that is Eche that I know because I grown up in Eche. Okay. It's Eche language. Okay, Igbo people go come talk saying na their own language. That Igbo people used to speak this kind of language, but I've never heard this kind of. At times, if I go to Igbo side, like about them, when I speak this my language, they will know say that this language is from Riverside. Okay, if you go Aba, come speak this thing where they speak, then they discriminate you. Then they take say, this person no be Igbo. No, the talk say this language is not from Igbo language. That is this language from River State. This one where they speak now. Exactly. Aba person go tell you. And the guy about the shopping side, they go there steady. And they go there steady. And then go tell you say really say what you speak. Say no be their own. They will ask me, say, where are you from? Which language are you speaking like this? I said, you are from River State. You don't hear man from Eza before. Eza Ebonyi State. A man, that's You don't hear person speak that Eza dialect. no, You never hear. no. But you don't apart from Aba, you don't travel on any other Igbo town. Like here then, but the major place is Aba and the over side there. But you know about you go school, you know about language. Of course. You know about dialect inside language. Like dialect is a language. That's the meaning of your language. Let me. Dialect the inside language. In other okay, come so in Igbo. In other na Igbo na su n'olu. No, of course. Igbo na su gini. Different language now. Igbo na su n'olu. You mean? That means if I come now, if you speak my own, other person will come and speak his own. That is different. But generally, you mean no free no Igbo. Okay, mean of na la Igbo. But a lola wine. Of course, Ejomo. In a woman gina how in Igbo. I don't go. I go and say I even Igbo. I ain't go to River State. I even the River State. But again here now, go na hani River State. I didn't how. They cheer. And when he was on Igbo. When I go and say I'm Shibo or I'm part of Igbo. Because I'm River State. A cheer particular. I'm not going. A Monday undengwa. Ngwa is our neighboring this thing here. Onye ngwa pata gwa nwa no onye ngwa no onye Igbo ka ihe ga-agwa onye ngwa. Nga obi ihe o choose because ọ na-agwa nwa ya really ebe oshi bịa. So nga agwa ya say why did you your son or your children that Igbo onye ngwa. No, all the free to tell. So go na no begin na iwu onye eche Igbo. I'm onye eche. I don't Igbo for now because until
because many people are talking that Igbo and Echie they are the same thing. But for me, my parents are the one say Igbo or Echie are both the same place. Oji, you might hear Oji. Oji, Can you hear Oji? Me na Leche. I Ejie come mado, onye biro lo gebre me I welcome. Ko Oji na. Yet I will hear the Igbo name. No, Igbo name. Igalo, I was on a Oji. Go off on Oji. There's no, and there was an nye mado Oji na. Give you no hana nye goji. Ndausa, Ibele na Lausa. Oh, Yoruba there na. Na Yoruba, I was on a Yoruba. Communities, it's about only Oji seed. Mineral is a cola. Water is a cola. Ngwa, okay. Ngwa no, I ga kwusheba. Onye ọbụla nwere ihe ọ ga-eme na nke onwe ya, ị ga-aga jụ ese onye wu jụkwa na ese onye nye ndị na-eme ka ha ịma ndị a na-akpọ kalabari ụlọ ha na-eme ka ofu ihe na-anụ asụsụ onye kalabari no na-anụcha ya gịla ha na-eme ka ofu ihe mba na nna gị ọ gwara gị na gịla ndị kalabari na-asụtụ ofu asụsụ beta ọwụ ofu ndị mba m na ndị kalabari anyị na-asụ for the same language nna gị ọ dị ndụ no they are late. All right, mgbe na anyị ga-ala ya. But at least gagwato mi henga so think for outside maybe mhuta na some people need discuss about it. Abeg, if you tell us your name. Njoku Ego Ihoma. Njoku Ego Ihoma. Yeah. Okay. So where are you from? I'm from Mba Echi. Mba. Yeah, I'm selling at OK here. Okay. You are doing business right here, but you are from Echi. Yeah, I'm from Echi. Okay. So okay. You get waiting carriers come Echi land. Waiting carriers come, eh? We dey try. We don't waka go plenty places before we come Echi. We don't go plenty local governments. When get affiliation with Igbo people, you know, people where they speak Igbo, but we no identify as Igbo. So we don't come Echi now. We don't see some people, but we come meet you. We know from you. Eche people, we don't come here, then they speak Igbo. Then they speak their own dialect of Igbo. One no, Eche people are Igbo people. They are not from Igbo. Where they from? They be Echi. We hear each other's language. Our languages are different. There are some Echi that will be speaking and you will not understand them. But there are others who will speak, you get them clear. This part of Echi here, they speak, you will get them, but our own side of Echi, closer Chokocho there, our own dialect is quite different from this side. With my intonation now, if I speak my own dialect, you will notice I'm from that side of Echi. Okay, you're from Chokocho, Echi. Okomoko. Okomoko. Yeah. Beside Chokocho. Yes. After Chokocho, you get Okomoko. Okay, after Chokocho, you get Okomoko. Yeah. Okay, so now, what is the difference between the Chokocho Echi person and the general Igbo? General Igbo. Yes. They're on their own, we were on our own. Okay, so like, how do you, in Chokocho, do they speak a different language or they speak dialect of Igbo? It's dialect. Dialect of Igbo. Dialect of Igbo. But we hear each other. You can hear. Igbos, we hear them. But our own is quite different from theirs. Yes. Have you heard about the Nkanu man or the Enugu Ejike man in Enugu? No, I've not. But do you know about them? Enugu. Yes, Enugu. I know about Enugu, but I don't know about what is going on. Their clans. Yeah, their clans. Okay, do you know about Eza in Ebonyi? Yes, no, I don't know much. Okay, why I'm asking you these things, these people speak a different kind of Igbo that no general Igbo hears. It's applicable here. A man or woman might be speaking now, you will not get him. Okay, when a Omuma man speaks, a Chokocho man might not hear it. Not all. Not all. Just like, okay, now, when we speak general Igbo. Okay, before that, I want to ask you, in Chokocho dialect or Okomoko, how do you call, yes, Eche, how do you? Igbo Agurasa. Igbo. Yes, Igbo Agurasa. Igbo Agurasa. Yes. Igbo Agurasa. Yes. That's Igbo. Igbo. Then this other one is, we are in clans now. We have Okehi clan, Igbo clan, and this Ozuzu. That's how we are. Ozuzu man might be speaking now. It takes time for you to hear.
Chokocho. There is a kind of language they will speak from all those Igbo group. They call them Igbo group. Their own dialect is quite different from this. We identify each other by the way we talk. Okay, so that means inside this Echi, there is no, as in their whole dialects are different. They are different. You quickly identify a Moma man here. You identify Igbo group person quickly and also you can with the way they are in the way they speak. Okay, so now in your own is what? My own is Igbo group. Igbo group. So how do you say when you want to say come in Igbo group dialect? How do you say? Yeah. When you want to say go. Laba. When you want to say I want to eat. Aganri. What? Aganri. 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 Okay, when you want to say I want to go home. Achon lolo. When you want to say come and sit down. Bedumrala. When you want to say this place is my home. Ba bekenyi. Ba bekenyi. Yes. Ba bekenyi. When you want to say I want to marry. Abmonyo komoko or achome ludi. I want to marry. Achon ludi. Achome ludi. Yes. Okay. When you want to say bring me water. Let me drink. Achon ngumiri. Yes. Wow. Kwa mmiri ka ngo. Kwa mmiri ka ngo. Yes. That is the Okomoko dialect. That side. Okay. And it's this other one. Nyemri. Some people might say nyemri. Nyemri ka ngo. That's how it is. Okay. And in all these things, we are still different from the general Igbo. Yes. How? Because except you bring down your ear well, you might not know what I'm saying. That means, have you heard? Like this a boy, and these other areas in Igbo, they might be speaking. I don't hear them. Like the ones closer me here now, when they go into their right dialect, I cannot hear them. That is the same thing that is said that Igbo na asu n'olu n'olu. Have you heard about that? Yes. Igbo onye wala na asasusu n'olu n'olu. Like it's applicable in a chair here. Like I told you, I did tell you that a Omoma person comes around now without being told I will identify him as an Omoma person. Then Igbo group person comes here and I will quickly identify him or she that he's from that side. When they come around, I will quickly that they will tell you, come out, Pujena Odon. Pujena Odon. Say go out from here now. That's Pujena Odon means go out from here. Puja Odo. I will beat you now. Say I can go here Odo. Odo, do you know that now? Odo is now. Do you know in my own language, in my own dialect, in Mbiri, I'm an Mbiri man. Okay. We say Biango Odo. Odo means now. But in general language here, as I stay at okay here, or Biana. Biobua. Biana na. Biana. So, but the people the other side say Odo. Odo say come now, Biana Odo. Odo. Then in my own side, in Mbiri we don't speak the same. The same. In Mbiri my own is Uma Gurumbiri, and we say Ichomamo Duhona. Ichomamo Duhona means you are looking for my trouble now. Okay. You do honor. Me personally, I might not understand it. So now, but when I come out in the general Igbo, I will never use that. I will say, that is it. Does it, after all these things that you heard now, do you still believe that an Eche man is a different tribe from an Igbo man? There are different tribes. There are different tribes. They are not from Igbo. I'm telling you, sincerely speaking. This is deep. No, a chairman is not, because they have their own language. If we come out to begin to speak Igbo now, that is not a language. The language there, no, I'm coming. The language there that is recognized is Igbo language, which in all our clans, we have our own distinct dialects. We have separated ourselves with the dialects. What we have are all dialects.
but na m na-asụ Igbo na anyị na-anụ ya mkparịa gị wit Igbo ị ga-ama. But ịbanye deep ugbu a, That is the deep with the dialect. The dialect ihe mere anyị ji dịka ya bụ ofu mana n'ime anyị pụta from that dialect anyị asụ ofu ihe onye Awụsa na-aga anụ onye cameraman anyị na-awụ onye Asarịtọrọ local gọọmenti onye Kalabari ọ ga-anụ enweghị anyị sụrụ ihe a na ama anyị sụrụ ya na Central Igbo anyị sụrụ ya na anyị nke a anyị sụrụ ya na ọ ga-anụ ya ọ na-anụ ya otochi anụ ọ ga-anụ gị ka ọ ga-anụ because generally all of us speak the same language. gwagodi my cameraman ihe na gwagodi ya n'okwu Central Igbo as in nke ahụ ife na m ga-anụ gwagodi ya gwagodi ya ya mara ma ga-anụ N'ala ebe dị anya ka eji m ga-aga alala adụpụga m rọrọ arịghị onye ama ụzọ oshi bịa mba bete gwagodi ya cameraman gụzogodiri ya na to say that he can't hear me. He will hear me. ngwa sugodi mụnwa nwere ike ịnụ ya ya ma a ga-anụ ya I pretend not to hear because a gaghị pretend ọ na-anụ ngwa sugodi jos ka ihe na ekwensu. wait, sorry, o nwere ike nụ. Okay, Prince mba apịa biko bịagodi iriele ni n'ehihie a iriele ni iriele ni isi gịnị iriele ni awa cameraman a na-anụ Ọ gwara gị sị mba. ọ na-anụ ọ ga-anụ Ọ bụ polisi. alright mommy is aha gị ogene ọzọ aha gị ogene Jọkụ ego. Njọkụ ego Aye. aha gị nke na-aza ihe na-aza aha chokocho okomoko Ọ nke dị. iwe onye ebe n'ime dịka onye ebe Onye mba. kedu ebe o si lụta gị O si okomoko lụta na mba. na mba na Echekwa Ee.